mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo ekenekwa m unu, ekenekwa nwoke, ekene nwanyị. Asị m ka tata bụ afọ ka ọ gaziela anyị, udo na ndụ anyị, ogologo ndụ anyị, ahụ isi ike anyị, ife akụ na ife enwe ndewonu. O nwere ife nchọrọ itinye ọnụ isiokwu nji maka ya bịa, mana tupu ngaba n'iru, na-echetakwa na abụ m onye nke gị nwaada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata ụzọ ndụ, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Inyelu gị aka call back your mind, ka ị mara na ihe dị n'ala Igbo abụrụ njọ. Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Na-atụfughị nnukwu oge, isiokwu njimaka ya wee bịa bụrụ mkpa ọ dị mmadụ imezi ihe dị n'etiti ya na ndị ichie ya, ọkachasị ndị na-apụ obodo oyibo, ọkachasị ndị nọ na mba dị iche iche na-agba mbọ na-achọ ihe a ga-eri na ihe a ga-aṅụ, ndị nọ n'ana onye ọzọ na-eme biznes ma ọ na-alụ ọrụ oyibo. Ọ dị very very important na ihe ebido n'ụlọ malụ mma wee pụwa ezi, dị ebe anyị megịnị ịchụkwa your ancestors, both from your mother's side and your father's side. Ọ bụ na mmadụ pụta na o nweghị ife pụtalụ ya, eje na ikwu nne ya akọsacha, gịnị ka ndị elders ya eme? Ha ya ejikọ ọnụ mee plan, mee meeting to see that na nsogbu ahụ nwa ha ahụ daba n'ime ya mee gịnị, na ọpụta ya agba mbọ help ya anyway ha ga-help. Ma ọ bụkwa na ụmụnna gị emekwa otu nwa, na-agbanyeghị na ụmụnna ụfọdụ dị njọ, but I just chọọ iji ha wee nye instance na mmụọ there is nothing like partiality. O nwere ihe dị otu anwa, mmụọ na-aga for justice. Mmadụ nwere ike o meghị otu ọbụla si sọ ya, mana mmụọ anaghị eme otu anwa. Ọ bụrụ na gị nwa bụ onye Igbo nọ n'obodo oyibo, mana obodo oyibo ahụ ị nọ, onye nọ na Lagos, onye nọ na Abuja, and before ịpụwa ịgwarọ ndị ichie gị maka iji na-eje, ma ọ before ka ịlụrụ ebe anwa ọ gbataghị gị n'obi ịgwa your ancestors na ị bịara obodo dị otu a ka a kwụdoru gị ka emeta mkpụrụ ebe anwa, nke bụ eziokwu na ọ ya afịa ya arụ ịkwụrụ n'ụkwụ gị na-abụ. Maka gịnị? Ọ bụrụ na ị bụ nna, as a parent, nwa gị pụta binie gaba ebe ọbụla ọ na-aga, and ọ gwarọ gị na ọ na-aga such journey, biko ị ga na-ewegodiri iwe na mbụ ọ gwarọ gị, ị marọdụ na ọ na-eje ije dị ụtọ anwa. Mana ọ bụ na ya bụ nwata rugodi ebe anwa wee cheta, eziokwu agwarọkwa m nna m, mana ọ dị mkpa ka ngwa nna m, wee chọọ means of communicating to you, sị gị nna m, anọ m ebe dị ụta dị ụta. Ihe ya emebe mgbe ahụ bụ na ọ bụ na o nwere onye ịma n'obodo ahụ ya enyere ya aka, o nwere ike ịba mba ma ọwụ iwe, mana nke definitely you look for means to do what, to support your child, your son or your daughter. Ebe ọ bụ na ịma ihe o jere ebe ahụ bụrụ ije merie, nọ ije me gịnị kụta ihe ọ yeri, ihe ya emebu gị na ọ bụ na o nwere onye ịma n'obodo anwa
ono nwere onye ịma ma mmadụ n'obodo ahụ ịkpọba ha, so that they will make that place very very comfortable for your son or your daughter. Otu anwa ka ọ dị ebe ndị ichie anyị nọ. Ọ bụrụ na ị gaa njem ị gwarọ ha, ndị Igbo na-ekwu ya na nwata na-eje ije na-agwarọ nna ya, ọ nataba ụkwụ kpọọ ya, ya gwụkwa na nna ya. Ọ bụrụ na ị gwarọ ha wee ji ije ahụ wee nọrọ ebe ahụ, realize na ị kwesịrị ịgwa ha. Kedu ka ị esi wee gwa ha? Ka ị esi wee gwa ha bụ gịnị? Ime gịnị? Igburu ha anụ, chụọrọ ha aja, wee gwa ha sị ha, nekwa obodo m na-aga, ọ nekwa obodo m nọ n'ime ya. You are my ancestors. Unu anyị ekwe ka m nọrọ ebe a na-akọ ụta. Marakwa amara na obodo niile dị n'ụwa ma obodo oyibo ahụ nọ nwere ndị ichie. Kedu ndị bụ ndị ichie? Ndị ichie bụ ndị bisiri ndụ wee gbawo n'ọkwa ndị ichie, ndị nwụgoro anwụ, elders. Ndị ụka na-akpọ ha saint. Obodo ọbụla nwere ndị gwubere obodo anwa before amụba wee mụta our own generation na agbụrụ nke anyị. Now ọ bụrụ na n'obodo ahụ ị nọ na ị gwara ndị ichie gị sị ha nekwa, I am going to this place, but already you are there, wee gwazie ha sị ha, look at where I am. Biko ife nna ya ọ bụ gịnị? Ka ụzọ m gaa. Ife anyị alụ bụ ime gịnị? Ime gị introduce to all the saints, mmụọ niile, entities of powers na ndị ichie dị n'obodo ahụ, to see na ya mee gịnị? Na ha kwudoro gị ịpụta ihe. Dịka ka m si ekwu before, na ọ bụ na nwa gị ma nwanne gị nwoke, for instance your child na-aga Lagos, wee bịakwute gị wee gwa gị sị gị na ọ na-aga Lagos, ihe izi ya eme bụ ịjụọ ya kedu ihe ọ na-eji ime. Ọ gwa gị n'anya ewefu na ihe ọ na-eji ime abụrụ ihe dị njọ, nọọ ihe ga-eme gịnị? Ya mịtara ya mkpụrụ. Ihe ga-eme bụ gị na ọ bụ na o nwere onye ịma nọ na Lagos, ịkpọba ya na phone, ikpo onye ahụ esi ya, biko my son is coming, my brother is coming, biko ka ọ nọtụgodu na be gị, biko nwere ọrụ ya chọta nwere ya, help godu ya ka ọnọdụ ya mee gịnị? Ka ọ nọrọ ọfụma ebe anwa. Ọnyanwa ụta nka ndị ichie gị dị. Ngwa ngwa gwara ndị ichie gị your journey, na ị na-eme travel ma ọ nekwa ihe ị na-eji ime. Their duty is to do what? To introduce you to entities of powers nọ n'obodo anwa, so that ije ebe ahụ ihe ata afụ, ihe aka ụta. Ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ga na-echukwa mmụọ dị n'ụzọ ya. Ana m asị ụmụ Igbo agwọzi n'ọgwụ. Ọgwụ adịghị enye aka chacha, kama ọgwụ ga-enyelu gị aka o destroy ya gị. Ịmakwa na a lot of people n'obodo oyibo ma ọnọlụ mba dị iche iche, ha ada ana na be nna ya, ha ada ajụ ese ndị nọ n'ụlọ, ha ada ana, ha na-atụ ofu nwoke ma ofu nwaanyị egwu na village, ebe ị nwere mmụọ ya kwudoro gị pịawa ha azụ, ị na-atụ mmadụ ụjọ. Oke ebe ahụ ị nọ ọ na-analụ ha nwa imerụ gị aja ọgwụ. Ebe ahụ ọ napụrụ ha imerụ gị aja ọgwụ. Ịnọgodo obodo oyibo, onye anwa decide isi ebe a wee send ya arrow against you, ka ga-enweta gị. Na ị gbara ọsọ na be nna gị, gbaa ọsọ from idozi ihe dị n'ụzọ gị, will worsen your situation. Na ọka mma bụ gị n'ime gị na ibido kịta jiri nwayọọ nwayọọ bido na chi gị na-echukwa mmụọ niile dị n'ụzọ gị, ka ị nwee ike ime gịnị? Ịkwụrụ n'ụkwụ gị na-abụ, inwe ike imeta mkpụrụ n'obodo ahụ nọ. Ịmakwa na ọtụtụ ndị mmadụ na-abụ ha gwọọsị ọgwụ against somebody, ewekpuchie ya si na onwere onye ahụ enwere ike ịfụ ya. Ịgakwuru pastọ ma prọfet na-esiri ike, ọ na-akpọ onye ọzọ afa, mana onye melụ datin jeje hide ya, were afọ onye ahụ wee dose n'iru. Kedu ka ị ga-esi wee gbaa ama wee chọpụta ihe a niile? Site na gị na ịgba afa miri emi, na site na gị na imezi ihe dị n'ụzọ gị. O nwere ike imezigodi chi gị na mbụ, imezigodi chi gị iwe gaghachi azụ. Na-agwa ndị mmadụ sị ha ihe dị n'afọ abụrụ ọ ga-abụ ịgbasịa taa ị na-akpuo isi na nwere ike ịgba afa na ịgbaga afa once for that na ihe niile adịgo mma. O nwere lot of things ọ ya bụ ajụọ afa n'isi gị, ọ ya pụta the first time. Duto na ị mara onye gwọrọ ọgwụ ma onye lụrụ ọrụ declaration o melụ wee lụsie ọrụ ọ lụrụ against you. Mana ebe ọ bụ na ọ sị na mmadụ ahịa afụ ya, na ọ bụ na ịchụkwa mmụọ dị n'ụzọ gị, ndị dị ka ndị iche, ndị na-eji agba ọgụ nwa ha,
ndị onye dịka chi gị ihe ga-eme gị na ihe a niile ekpuchi wee sị na mmadụ ya abụ eme gịnị avọpee ya, ị ga-acha azụ n'afa ịfụ ya, ị mara ebe ọ ya abụ imewe gịnị ka udo dịrị gị ka ị nwee ndụ. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ana m agba afa na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Biko o nwere ihe m chọrọ ikwu. Ọ bụrụ dịka na o nwere tọpik na-abịa gị n'obi, ị na-efeel that na m emetụbeghị aka, na m ekwesịghị imetụ tọpik dị otu aka, o nwere tọpik ị na-efeel na ịghọtara ọfụma, ị chọrọ ka e kwuo maka tọpik a ka ịghọta ya ọfụma, ka anyị tụgharịa uche gbasara anya bụ isiokwu, echefukwana drọpụrụ m meseji na ma WhatsApp nọmba na 070 ma ị chọrọ ka agbalụ gị afa ma ọlụ ọrụ gị ọrụ mmụọ, ị drọpụrụ m meseji, I will attend to it. Ị drọpụ m meseji na 070 373 11663. Ngwa ka emesịa nụ.